ndị be anyị ụtụtụ ọma nọ, efifi ọma nọ, abalị ọma nọ, obi agbawa m ife mwute ka m ji wee bịa ebe a maka na aka ya n'ụdị ife a n'ala Igbo. Anyị checha na ọkụ agbanyụgo, ọ dịkwa ka ọ na-onwunite, ọ dịka o nwere onye na-akwanyekwa fuel. Heo ndị be anyị, ife a na-achọ ịkpọrọ ụnụ kịta gesienụ ntị ike. Ife unu eji gesi ntị ike ewu ka ụnụ ghara ịdanye na nsogbu a. A sị na Ifeanyị Obe etinyego CCTV. Anyị chekwuna ọ ya eme a na-afụgasị ndị na-eme mpụ n'etiti obodo, mana ọ dị ka ife ọ na-akawanye njọ site n'ife nna anụ n'ife a m chọrọ ịkpọrọ ụnụ kịta. A sị na ndị a dị ka ha batara abata wee na-eme mkpamkpa n'ala Igbo, mana nke a gbasara ife mere na Nnewi. Mana ịwagodo onye Nnewi gee ntị, maka ife a na-eme n'akụkụ akụkụ. O metụta ọnụ, o metụta imi, metụta anya. Anyị na-ejikwa ohere a na-agwa ndị na-achị obodo manụ na ifu na ya eme ife a. A sị na nke a mere n'akụkụ Nnobi Road na saịdị Nnewi. Biko na onye nụnya ka ọrụ nwanne alụ na-eme, ichecha ka ihe esi n'ụlọ egwu a na-atụ gị. Ndị ntọ karịrị, gekwanụ ntị ka ụnụ n'ụdị ọzọ ha si abịa. Ngwanụ ka m kpọọ ya. Nna ọkwa onumo ekidnapụrụ obere nwaanyị na nwaanyị, second son ya nwa 17 years na-ata akwụkwọ na Nnobi Road ka ekidnapụrụ ya. Ihe eji gba nwa ahụ 4.5 million. Just as na onye nwa bụ today white pụta social call, ọza call along the road, along Nnobi Road ahụ. The boy na-aga akwụkwọ na Zion School. Ọzịcha kọl ahụ sị nwa ahụ ọ na-aga ọsị ọ na-agbada Nnewi. The guy ha sị na ha buru ibu, ọ kapụ ibu ha ebu ahụ. The guy sị ọsị nwa ya banya mechin, ọbara mechin budo nwa pụta maka be ha jikwara ilo. Budo the boy pụta side be ha sị ya eje chenji akwa. Maybe the boy dịgoje mechin na ọmahọzi onwe. And nwa dị ebe 17 years, and onye bidokwa ife akwa 17 years. So nwunye di mama ya fụrụ ya chi na ụmụ akwụkwọ ibe ya. Onwe enwe ike iru ezinwu alarm because nọọsụ etinyekwa. So the boy wee sị na-ebugodo ya pụta na ebe ya madebere ife roundabout mee ka abara ime agachara roundabout mee ka abara ime ebe ahụ mbize na-eze nya ebe ahụ amamife a na-akpọ ebe ahụ mbize zere alụrụ alụ. Then one Camry black park. The boy literally any machine don't worry ya jee na Camry ahụ. Nyanwa nwe shozi mgbe aka o ji nwetatu onwe obere ọchọ ka ya gba ọsọ. Onye nọ na Camry agosi ya egbe si ya pụta n'ime. Ọ sị na the moto black butinted nya ụdị moto a nwa nwoke ya buru mbụ. Ka ihe a na-akpọ mana ka ihe a na-akpọ ya onye bụ Camry a gosi ya egbe si ya bata n'ime. Ya batakwa n'ime ruo 2 minutes na ya mahọzi ebe ya nọ nyala ahụ. Ebe ọzọ enwetazila onwe n'ime abalị ebe 12 ka ya mụgaziri anya onwe na-ekechie n'aka kechie ya ụkwụ. Ana ọgbakwasị na n'ife na-ewute na nwere ụmụazị na ụmụazị na-eme ka sị na ha nche na-ewu ofu nne na ha ndị aka yi akwa akwụkwọ na ụmụazị na ebe ahụ. Ọ sị mmụọ mi na ọ bụkwa na adịbọ ya batago na confessizi na ihe ha na-ekwukwa na a na-ebekwa ekwepụ asị ọnụ ebe ahụ. Ha na-egbukwa ụmụazị ebe ahụ. Nke bụ eziokwu na ndị abatara Nnewi ọfụ and ebe akwụwago ransom because na anyị kwuru ewelili izie. Anyị kwụ ha ransom 4.5 na mgbede Thursday o na mgbede Friday olu n'ime ya si Friday maka ha si bipụta nwa. Onye ime ya si Friday ebe after 10 nke abalị. Ọ prosecute niile jụrụ Nnewi still na etu bipụta nwa na ha bụta side. Ọ sị na ebe na ya macha ha na nne ịmago na side be ha wotoro ụmụ anụka na ebe bupụtara ya si na moto na ha kechiri ya anya mana ha gba long distance
ma ha bịa mgbe mpe ya kwụchara ụgwọ na-agwa ya papa ya kwụọ n'ụgwọ na ọ ya ana na aya egbo ya keep calm na ha bukwara ibu na makata bịa kpọrọ ofu onye pụọ ya fụzi onye ahụ ọzọ search na-eme ihe ahụ na-enwere nwaanyị so ha nọ na nwaanyị so ha then na nwaanyị sokwa ha awụ steeti ụmụ 17-18 years then boys sokwara ha n'anya gasị dio na machine ụdị machine white nke nwanne dio ya today bụkwa na ibu mana enwere ọga kpatakpata then nwee nwaanyị then nwekwa ihe ha na ha kpọọ ha etuo ya afa asa eze nwaanyị ị na-aghọta ọ ndị a na-ewetalụ the money ewetazie ha nwa agaghị na ha jụrụ eju na Nnewi na etu esi wee mara ihe a na ha dị lampant wụ ife esi wee mara etu a na ha dị lampant wụ na ha weta na ha etu ha si bupụtara ya na Nnewi ebupụta tụpụ ya kwaga moto tụpụ ya mana ọ moto a ha ji bịa bụrụ ka ha jikwa wee bupụta akwaga moto tụpụ ya onye ọkada nwanụ pụta si ya kere ife ọgwa ya ma nke ahụ n'ime Nnewi a ezikwa onye ọkada si ya kere ife ọgwụ si ya na-ekidnapụrụ ya na-achọ na be ha na-echọ ka ya na-abịa ha ọsịa kere be ha ọ gbaziere ya ebe ha onye ọkada ha buru ihe bugodo ya pụta na ilo be ha ya esi na kpuwe drọp wee which means na ha na moto kpọọ onye ọkada ahụ ife na-eme na ihe awụ networking business ha ebupụta onye ahụ onye ọkada akwụrụ inefe awe na ihe awụ ihe a na-alụ ama m na ya ghọta ihe m na-ekwu onye ọkada ahụ gbarụ bịa ebe ahụ atụpụrụ aka kechiri ya na kechie ya ụkwụ si ya kere ife ọwụ ọtọghepụ ya anya si ya kere ife ọwụ si ya na-ekidnapụ ya since Tuesday na tata Friday na mbupụta ka ebupụta ya chọrọ na be ha ọsa nwa ya rigo mechin ọma be ha ọsa nwa ya burigo mechin ka ebune ịma na ọnụ nọ mara onye ọkada o bugide ebunalụ ọ na-achọ ka efu parents nwe nwa ahụ den akwụọ ya ụgwọ mana o buru na ahụ ya ebunalụ ị na-aghọta ọdụ ka mmadụ ibugido mmadụ pụta na saịdị ebe anụnwa a na-eme ebe a nwa ya na-agwa abacha saịdị nke anyị be ma wụrụ ebe a drọpụọ ya ebe ahụ which means na chi na-ewu the same thing no ihe nwanne ihe anyị fụrụ this week ya gwụrụ agwụ so onye send the message ya ha wụ ma full vendor m na-egogasị ihe nni ka m send the message ya wee sị biko ya tụsaa ya ka parents ma ka doo ụmụazị aka na ntị bikos na ndị aka batara apụta na Nnewi ibu ụmụ akwụkwọ and ebe ọ na-akwala nsọ na akịta edenwazie nwata ahụ dị mma efe ya ọgwụ rigo mechin eburu ije drọpụọ na ọnya ihe ha jekwudoro ndị be ya bụ na anụna ụmụ akwụkwọ mana ụnụ ka unu si abanye meshin anyị akakwa mma na mmadụ ji ọkpa nawa a sị na nwata ibe ọgbọ ebie mana ka ọ gbaziri meshin ahụ ọ gọtazi onwe tupu eruo ebe ejizi egbe wee cherie n'ụbọchị o ji wee nweta onwe ife awụ mkpamkpa ọjọọ ọzọ na-amalite inekwu anya n'ife ọfụma o nwere ike ndị agha wụrụ Nnewi n'ọzọ ha bịa eburu na Nnewi emechaa n'ọfịa ha si eme ha drọpụọ ụnụ nụrụ maka ndị dịka egburu ha egbu ndị enweghị onye bịa kwuo okwu ha ụnụ nụkwuru ego akwụrụ wee gbapụta nwa ndị enweghị onye nwere ike ịgbapụta ha nwere ike ogbugbu egbuo ha wee mee sacrifice nke a ụdị mkpamkpa ọzọ na-amalite gekwanụ ntị ọzọ a sị na nke a mee na Nnobi road nyawụ na mgbe akwụkwọ ji agbasa ha ya na-anyalụ ife ọnyụ motosaịkụlụ enwere ike ọwụ ladies ụdị ọwụ na ha ya na-akpagharị na-achọ ụmụ akwụkwọ ha ya ebuna gwakwa nwa nwoke ma nwa nwaanyị ndị na-eji akwụkwọ ha kee nkwụcha alụ na-eme anyị jikwa ohere ọzọkwa na-agwa ndị na-achị obodo ọgụgodo na Nnobi road a si nyegodu patrol si nwegodu security patrol vigilante 24 hours ka enwegodu patrol alụ na-eme gọvanọ Anambra biko mara ife ya eme nke a na-ekwu na na-emenyụ ọkụ nke eni ọzọ a na-enwuru biko kele ejighị ụdị amalụ ndị Igbo ejighị ụdị amalụgasị ndị Igbo
aghasachago anyị Igbo. Chineke meela anyị ebere. Mana onye ọnụ ụmụ ya na-eji agwọ ka enu nkwụcha, unu ekwezikwana ka e buru negodo ụdị ego atụnyere n'ife a. Ọzie na onye ahụ enweghị egbuo. Biko na tụsaa n'ozi a anyị agba ya mgba ka anyị nwere ike ife niile anyị akwụsịlịlị. A sị na o metụghọgụ ịnụ ha n'ozi a tụsaa alụ na-eme, alụ ya akwụsị. Anyị ejikọ n'aka ọnụ, ndị niile na-eme ife anyị anwụpụta ha ya anụrụgwọ ọrụ ha. Biko na gbasaa n'ozi a ka o wee ruo gọvanọ na ndị na-achị ọchị aka. Ọ ya akwụsịlịlị dịka m si ekwụsị ihe Nnewi eria niile ahụ amanna ife ma etinyela ọfụ CCTV ọ na-afụkwa ebe niile ahụ na-afụ ndị na-eme ife amanna ọ na-afụkwari. Nne na nna ka enu nkwụcha dụọ na ụmụ ụlọ ọdụ, mekwana ka ha gee ife a. Ụnụ abanyezinala onye ọwụna na ọkada onye ụnụ amahọ. O nwere ebe a na-eme union, ọ na ebe nwere union ama ndị na-agba ọkada n'ebe ahụ, ọ bụrụ ndị aka ya na-abanyere na ọnwụ na beghị etekazi alụ na-eme.